A fountain of life. Good evening, sir. Good evening, sir. Evening. Kekime. Nke iri gị dị na ụda adịkwa. Apụtala nke udo ga-adịle otu udo ga-esi adị. Ọ wụ iru m ka ibre eme asịrịza. Hapụka m aka n'ihe elele m anya n'ihu biko. Elele m anya n'ihu n'ụwa kịta onye ọbụla ihu ya dị mma n'ụwa kịta gba mara onye ahụ ọ na-eluigwe ka o siri. Ihe onye ọbụla kwesịrị ịkọta akọta. Ihe awụwa nkọtọ ka anyị nọ n'ime ya biko elele m anya n'ihu. Kwuo ihe ị chọrọ ikwu. Buto ihe nke a ji bịa wee ihe ọma na-achọ imere m biko. Ọ ka bịa sọpọtụ ọma. Onye m kpọtara ebe ama m n'ifunube ya ọ nwaanyị chọrọ ịnụ anụ ịghọta ana achọ m ime gị chairman of the day ana ya nwukwu m na marriage no ka m ga-atụwara gị ime ọ bụrụ sọ chairman of the day ama emere gị man of the committee ama awụrụ ka ya ga-aṅụ echi ahụ ka m ga-awụ ike isi event ga plan the event ka mekwa m MC no DJ Alanso ka m wụ am chibrak medgo ka m wụ DJ Alanso ga-akụ egwu ka m wụ m ele ahịa peji gozi okeke ma chinyere doma tikwasara m ada Zion ka m ga-agụ okechi gote ego nyiri la ga-eme ka m ga-atụtụ in fact bansa nye m mem mother of the day ka m rụkwa bride mother groom mother ka m wụ mekwa m ti ele ahịa best man go onye akpụrụ kasabet gị gụsa ihe m ga-awa agụmawụrụgo Judas ekwesịrị m ịhụ ya lee ihe m na-ahụ for bed ka ọ bụ the list ihe ị na-akpa bịa n'ụlọ na ọwa otu ka abụ enidiri m ime onye ọwụ isa aha gị ogene biko Ini Ogbono. Ini Obong. Yes. Ini Obong, yeah, from Obong, Ini Obong. Mbao, au mwe Calabar-Igbo. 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 Otesiwe nwekwa data Igbo, kesiwe Calabar-Igbo. Ima ihe niile na-adịzi ekwa kịta na otesi idiwe egusi tinye ya onugbo. So na ka Calabar-Igbo utedote Igbo si wee dị. Ewo Calabar-Igbo. Egusi na Ogbono. Ya bụ experiment ke go egusi etigi Ogbono from Ogbono enweta ọha. Biko ajụrụ gị. Mpago onye ebe. Onye Calabar-Igbo. Magikwan. Onye Rivers Igbo. Anyị na Calabar-Igbo na Rivers Igbo nwere boundary. So he bụ abụ collab. Rivers Igbo. Ya na Calabar-Igbo. Na Calabar-Igbo. Yes, sir. Kishi. Yes, sir. Onye chọrọ ịlụ how long ka gị na-ama? Okay. Otebekwa ka meeting me online like a month ago. Huh? I meeting me online 1 month ago. Facebook. Ka gị na meetiri? 1 month ago. Unu ebulele nkwọcha. Hey! Hey! Nna m ekwesịrị if na efesị m igbo ụja ka nkịta. Ekwesịrị m igbo karọt wila hom. Ekwesịrị m igbara ọtọ te gbaba ahịa gbalụ n'ara. 1 month ago na online. Yes, sir. Piam. O riele gị bọnkiri eri ebulie mmanya. Mmaga ọ dị awe. Mba anyị fụcha kịta nụ anyị na-amazi ebe anyị ejije gwa ndị be anyị. Eliza nne m. British agbala m na nkwambara. Wait a minute. Is your father aware? Yenji gawa as the father m na afụ anya ịfụcha gị na agafụ parents ya before afụ parents mmụọ. Ele father ifugad. Are you the white? Ele father ko father mama landlord apụ ama m name my pass mana ọ maka afụ nwa na actually change. I want to be a change person. Okay, each of it change. Each one need change go before ibule mmanya. Mama father gị na ahụ anya. Shia! I dodge you. It says papa. I can never be the father. In fact, here father in wish. I can never accept to be your father. I'm gonna go to why Jamie yan. Makambu putreg registration. 3 months to see in na yard na ku better pam. Then I get the last week here. I'm a bucket mirror age the flush washing. What a crib batanga ma bob your manyo. Who tawra yo get the name Sokawell. Baiga keke ladi. I flush them, she flush it from by ya selite, women ya selite. What a cribanga, what try table tennis ball? What try felele? Felele! I will get miliote, felele, ya can go by man and they send a lumini. Ya we hang on you.
Already to even if a Crelonia come, but more like they meant to do wine. Landlord, because young Jichoy may now come for a major. At least a guy above that the Union man the money. Above me going balance a good in NGB. Somebody up was a above me, I'm not mad at Ego that day. At least taking a committee donate Ego. Oh, check it. Ego I get fed on a marriage. Kid, a mega marriage. I would say, look, a marriage, you won't know a marriage, you couldn't. Not because of ego I get fed. What of it, you're gonna get you more fair, God? I'm not one hope, ever no. And what the hope can do you the hopeless. Only at a pragana hunguba, only or record power or record azro. No matter what you channel the men in a junction. My atom, my reba chose in a bus stop, I don't blood the I saw Magureve walker na neighbor. I don't blood the care. When I boss are not compatible because the way Henry and issue. Ladies in the children working. I'm online. We found love online. We were put here if it's a no way or time. Ngwagemeni abako kondembu. Ako mama ngozi. Ako nderi buru kai gano ngangro maga we gren negu. Ogaga fe bi pitin no. Gina bako ya gafe. Very soon agama bi kokwa aka maka ego this month. Lepe here 28th of July. Offer 2 days ubam na ego. Asa go ga kote Igbo Calabar. Ona eshigi Igbo no wonder. Because onye na ekwota inweshi Igbo enweshi kin on a blood. Calabar cannot even give birth to somebody like you. You don't know where you are from. Stupid individual. And I met online, we find love. Igbo Calabar taste in one for okro, one for egusi. Look at how a reasonable person you are. Your experimental experimentation. How of egusi no for okro you qualify eba mo. Ebura for piam frego. Ikala gastra mu kai anu na backyard. Mo live am go. Idiot of no comparison. Omo wan obula moranya, ukwu onye obula kwego kwa marriage gi ise. Make inquiries. There is reason for you to make inquiry. Follow that person home. Know where he or she is from. Find out their biological taproot. Find out their lineage. Because sometimes I hear this girl na family. Magaga wonyara mpagaga or mam magara ga not even a family because you are not sounding like onye the normal. Hello Mazia. I'm well.